Ihe karịrị ndị okenye 200 ndị nọ n'agbata afọ 80 gbagobe na Ọkụzụ nke kansụl ime obodo Oyi bụ ndị ritere na amụma nleta ahụike nke pụrụ iche nke ọ bụ Ọkụzụ Traditional Council chịkọbara ya dịka emume eji emerube Ugo Okenye 2024 maka ndị megoro okenye. Onye nta aka anyị Joseph Egbeọcha kọrọ na ụfọdụ ndị ritere na atụmatụ ahụ nke were ọnọdụ na Comprehensive Medical Center Ọkụzụ gụnyere ndị dibịa oyibo enwekwaziri n'obodo ahụ ya na mmadụ dịka Maazị Emmanuel Akabuike, Chief Vincent Mofunaya nakwa nwaanyị kasị ime okenye dị afọ 117 na Ọkụzụ bụ Odoziakụ Ọkpamma Ndụ. Ha dum kọwara emume ahụ dịka nke na-eweta ezi mgbanwe na ndụ ndị okenye na Ọkụzụ wee kenekwa ndị chịkọbara emume ahụ maka afọ ọma ha. Kiri ka akụkọ ahụ ha n'uju. Ụfọdụ ndị ritere rere na ya bụ amụma arụike emerubere na Comprehensive Medical Center Ọkụzụ gụnyere onye dibịa bekee sitere obodo Ọkụzụ, Dọkịnta Emmanuel Akabuike nakwa Chief Vincent Mofunaya nakwa otu nwaanyị kacha ma okenye na ụmụ nwaanyị ma bụrụ onye gbara afọ 118 bụ Oriakụ Ọkpamma Ndụ kọwara ya bụ ụbọchị dịka nke pụtara ihe nye ndị mere okenye n'obodo Ọkụzụ ma kelee ndị chịkọbara ya bụ mmemme maka onyinye afọ ọma ha. Onye ndu otu ahụ ma bụrụkwa onye ji ọkwa Special Advisor nyere Igwe Anikweze n'ihe gbasatara arụike n'obodo Ọkụzụ bụ Ọkammụta Augustine Odele kọwara ndị okenye dịka ndị anaghị enwetacha mmetụta arụ ndị mmadụ zuru oke n'ihi afọ ha gbagoro ma kọwaa n'obodo Ọkụzụ bụ nke chịpụtara amụma dị iche iche iji hụ na a na-ahụ maka ọdịmma ndị megoro okenye. Onye ji ọkwa eze ọdịnala nke obodo Ọkụzụ bụ Igwe Anikweze kọwara na ileta ndị okenye anya bụ nke na-ebute erere nakwa amara Chineke bụ nke mere ochieze ọdịnala ya na ndị ya na ya so achị ji wepụta ya bụ atụmatụ bụ nke ndị Ọkụzụ nwekwara mmasị kwadoro iji hụ na enyere ohere ka ụmụ afọ Ọkụzụ bụrụ ndị na-enweta ngozi site n'ileta ndị okenye ha anya. Site n'obodo Ọkụzụ nke dị n'okpuru ọchịchị Oyi, abụ m Joseph Egbeọcha maka akụkọ ụwa ABS.